kpọrọ iMatch TV ọmụọ na-ekene n'ụbọchị tata. Ana m ekene Chineke pụrụ ime ihe niile etu o si mee rahụ n'udo titekwa n'udo n'ụbọchị tata wee ka hụ ihu eluigwe ka ọkọchị. Ana m ekene gị Olise bụ n'igwe deme. Ana m asa ọwara ahịa eke ka ahịa afọ ka a zụrụ tata afọ zụtara anyị ihe ọma, mkpọkọtara anyị ihe ọma, eke ketara anyị ihe ọma, orie retere anyị ihe ọma n'ụbọchị tata. Akpa anyị niile ka o jupụta na ụba etu Igbo si asị ya. Ọ dị mma, anyị abatago n'ụbọchị tata. N'izuụka gara aga anyị wetara unu ihe mmemme nke anyị kpọrọ omenala Igbo. N'ime omenala Igbo aha ihe anyị gbarịrị n'izuụka gara aga ha wụ nsọ. Anyị kwuru ọtụtụ nsọ, gosiri ọtụtụ nsọ enwere. Gbarie nsọ na-atọ, anyị gbarịrị ihe bụ nsọ ana, gbarie ihe bụ nsọ chi onye ụwa, gbarịkwazi ihe bụ nsọ mmadụ. Tata anyị chọrọ ka anyị jee nebagara na ihe gbasara nsọ obodo. Gịnị ka obodo gị na-asọ? Ị nwere ike ịkọta nwere ihe obodo gị na-asọ? Enwere ihe bụ nsọ obodo ị matara na n'obodo gị n'ala Igbo ebe isi wee pụta? Ọ bụrụ na ekwe ha aza, aga m azakwa gị na enwere nsọ obodo. Obodo nwere ihe nwere nzukọ kpebie kwubie okwu na etu a ihe ha kwuru, ihe bụ ihe a gbakọlọtara ọnụ n'ọnụma etu ha si wee dị n'isi kwubie okwu kpebie si na etu a ka anyị na-esi eme ihe ha. Akpọ ya nsọ obodo. Nsọ obodo dị nwe ndị dị ọkpụtọrọkpụ, ndị dịbụ gboo nkwazi ndị dịbụ gboo ndị a na-edegharị ka ọ dị mma karịchasị etu ọ dịbụ na mbụ gboo. Abịa na nsọ obodo dịka ebe nsi wee bịa, aga na-amarịrị atụ si n'ebe nsi wee pụta. Enwere ihe a na-akpọ nsọ obodo. Owu na obodo mara iwu si ka anyị were gane iti mmanwụ wee maa atụ. O nwere ihe dịka mmọnwụ abalị, obodo mara iwu si mmọnwụ nụa nwaanyị agaghị afụ ya. Mmọnwụ nụa anaghị agba n'ehihie, abalị ka o ji agba. And ọ bụrụ na ịnụ mmọnwụ apụọ n'abalị, o jegharịba n'abalị, ụfọdụ na-akpọ onye ekuri, ụfọdụ na-akpọ achịkwa, nwaanyị ama afụ ya. Nsọ obodo ka ọwụ. Enwere ihe mba na-asọ, obodo na-asọ dịka abịa na ihe dịka omenala Igbo. O nwere ihe obodo na-asọ si na nwaanyị agaghị eje n'oke ala, nwaanyị agaghị atụtụ ọjị ma o rie elu nkwụ. Ọ dịka mgbe m bịa kọwaa nke nkọwara na n'izuụka gara aga, o nwere ka o si wee ọ dabatachaghị ọfụma. Ihe a bụ nsọ obodo. Nsọ obodo ka obodo mere nzukọ maa iwu na etu a ka ọ ga-esi ihe a ga na-esi adị. And onweghị onye enweghị ihe ọbụla ị ga-emewe ka ị nupụrụ ihe aha obodo nsọ bụrụ nsọ ya nsọ gị je nupụ isi. Ịnupụ isi mmadụ ya na-achọ okwu. Ya bụ nsọ obodo dị n'iche. O sitere n'etu obodo si wee kapịa nke ha ọnụ si n'etu a ka nke ha ga na-esi adị. And ya bụ n'ebe ya bụ nsọ obodo nọ, nsọ obodo dịbara gboo dị ka nsi ka ọ bụ na mbụ. Ka a dọbiri ike n'elu ụra ma ka anyị jekwara nsọ ọzọ dị mkpa ka anyị metụkwa aka. Nsọ dị mkpa ka anyị metụkwa aka n'ụbọchị tata. Nsọ mmiri. Abịa na ihe dị ka nsọ mmiri, obodo dị iche iche nwere mmiri dị na be ha. Ahụbeghị m obodo njegwere na ndị nọ na mpaghara Agụata nsi wee bịa enweghị ihe dịka mmiri nọ na be ha. Abịa na ụga, enwere obizi, enwere agbazi, enwere iyi nwaọkụ, nwee iyi nwe ede, nwee iyi ụmụra, nwee iyi dị iche iche. Iyi ka a na-akpọ mmiri kwa. Nsọ mmiri. Nsọ mmiri. Bịa na nsọ mmiri, ndị eji m egbuwa ya ụzọ abụọ. Ngalaba nke mbụ owu ịbịa na ndị dibe mmiri. Ndị dibe mmiri nwere nsọ ha na-asọ. Ya bụ ndị nke ndị oyibo na-akpọ Rainmakers. A na-asọ nsọ dị egwu.
ọ bụrụ na achọrọ ka ihe mmiri zoo, enwere ihe ha agaghị eri, enweghị ihe ha agaghị eti n'ọnụ, o nwere ihe dị iche iche ha ga na-asọ ịfụ ya, o gosighị na enwere ihe ahụ ya chọrọ. Ọ na-ebukwa ka ahụ ya, ọ ghara enyeghị ahụ ya ahụ ihe ọ chọrọ, ka aka ya wee nwee ike dị ire, ka ihe ahụ ọ chọrọ ime wee nwee ike dị ire, ka mmiri ahụ ọ chọrọ ịchụ ma mmiri ahụ ọ chọrọ ime ka ọ gbadata dị ire. Nsọ ya dị, ọ ya ka o so na ihe bụ ngalaba nke mbụ bụ nsọ mmiri. Nsọ mmiri aka na-eje ka nje mechicha ihe mmụta ọfụma ka mara ma nwere nsọ ga-awụ nke ọzọ ihe pụrụ iche mmiri na-asọwaga ga-awụ ọrụ na emeluo onye bụ nsọ ma emebie onye bụ nsọ, anyị hụ enwee nnukwute ihe ọdachi, enwere ike mmiri agaghị ezozi. Aka na-eje nyocha nke aha ka mma ma nwere ụdị ihe dị etu ahụ n'ala Igbo. Abịa na nsọ nke ọzọ anyị nyochakwara ma ọ ajụkwara ise n'ebe ndị kara anyị mara nọ, ọ nsọ mmiri. O nwere mmiri dị iche iche nọ na obodo dị iche iche nwere mara iwu, nwere ihe eji were echu ya, ihe eji echu ya bụ mmiri. Enwere ndị nke ejighị ya bụ nke ndị oyibo na-akpọ bọket, ya bụ ayọn bọket, ya bụ ọgbaraga pelu ayọn. Maba emetụ nzizi atụnye, mana ka anyị sụwa ya ugbu a niile aka ja emecha ya Igbo hụkọcha ọfụma ya mata ihe a na-akpọ nke a na-akpọ etu kwesịrị. Ọ mmemme eji akwalite asụsụ Igbo ka ọ bụ ya bụ mmiri a na-asọ ka a ghara ejighị ihe abụghị ihe ọkpụtọrọkpụ enwe n'ala Igbo wee jee chuo ya. Ịnwa ya anwa ya resị gị ozugbo gị hụ ihe ọ na-eme. Enwere nke debe agwazi etu nne anyị nnukwu ha si akọ mgbe ọ nọ ndụ na nna anyị ha siri akọ, na ọ na-asọ ihe igwe ite unyi. O nwere ụfọdụ ndị ji agba esikwa ihe n'ọkụ jee were ite unyi dị na ya jee mawanye kwa mmiri ka ekoro mmiri ahụ wee si ebe a gbapụ. So onye ji ọkpa ya jeme abịaba ịkpa ebe ọ gbajere. Ụdị akụkọ anyị nọnọgo ya. Ịhụgo ihe mmiri na-asọ, ịhụgo ihe nke na-asọ. Ya bụ nsọ mmiri ka anyị na-ekwu maka ya. Ihe ọ na-asọ, ihe ndị na-asọ, ihe mmiri na-asọ buru ibu. O nwere mmiri nke oyi anyị bata n'ime ya, ị gaghị anyụọ nsị banye n'ime ya sị ka ị saa ike gị, o menye gị egwu ozugbo. Mgbe gara aga, mgbe a na-agụ agụmagụ etu ndọcha si wee bịa gbaa ụga, ọkwa mmiri obizi ụga diwuru ka ha ndị be anyị ji lakpuo na ya. Mgbe na-achọ ya na ndị ọcha bịa na-egbukọsị ndị egbu ndị be anyị aṅụ from nowhere, ya bụ aṅụnụ wee takwapịa ndị ọsọ, chụ ha ọsọ, wee were ọkpọkọ ikuwe etu akọ siri kọ wee kpuchie ndị be anyị, kpuchie ha, chekwaa ha. Ya wa aṅụ a gbawuru ndị bekee dị iche iche ndị bịara mgbe ahụ imegide anyị na mgbe gboo mgbe ezi ndụ n'ukwu ụkwa etu akọ siri kọrọ anyị. Ihe mmiri na-asọ, ya bụ nsọ mmiri nke anyị na-akọwa banyere ya. Ejikwa n'aka gị onwe gị na-ege ihe m na-ekwu n'ahụ m ugbu a. Nwere nsọ dị iche iche ndị obodo na-asọ. Jee ka ị jụọ ese, jụọ ajụjụ. Ọ bụrụ na nsọ anụ akadị si a na-edemekwa ya, gị onwe kedu etu isi agba mma ideme ihe nsọ ndị a ka o nwee ike bụrụ ihe kwuru ka a na-eme. Nsọ mmụọ, nsọ ọzọ anyị ga-enebe anya bụ nsọ mmụọ. Abịa na nsọ mmụọ, kedu ihe ịghọtara banyere ya? Ihe mmụọ, abịa na ihe dị ka nsọ mmụọ, kedu ihe nwere ike ịghọta? Kedu ihe etu ya esi agbarịrị anyị nsọ mmụọ etu isi ịghọta na-atụfughị oge? Enwere m ike ịsị na nsọ mmụọ na ịgbari ya bụ ihe mmụọ dị iche iche anyị nwere n'ala Igbo. Nsọ mmụọ, gịnị bụ mmụọ? Mmụọ, ihe ndị Igbo kpọrọ mmụọ, a na-akpọkwa mmanwụ mmụọ, na-akpọkwa enwere ihe ndị ọzọ a na-akpọ mmụọ n'ala Igbo. Kedu ihe bụ nsọ ha? Nwaanyị agaghị apụta ebe a na ihe dịka mmanwụ pụọ etu a. Nwaanyị agaghị apụta ebe mmanwụ nọ gbanye aka n'ukwu. Nsọ mmụọ. Enwere ihe ndị ọzọ ndị Igbo, ihe ndị Igbo chukwara echukwa, dekwacha ya etu kwesịrị na asị na
mmadụ dị etu nwaanyị nọ na nsọ ije ha agafe ebe edemere ihe aha dị, ma ọ bụ nsọ ihe ọzọ akpọrọ nsọ mmụọ bụ ihe ndị gboo demere ha na-efe dịka arụsị. ịma na abịa na ọkwa sokwa na religion na paganism. ihe ọnwụ na ha sọrọ, ihe ọnwụ na ha demere ọwụrụ ibi ọda, wụrụ arụsị aha, wụrụ ihe dị iche iche ha demere ha na-asọ mgbe aha, asị gị ga-asọrịrị ya, sọrọ mmụọ. Ọ ihe mmụọ ka ọ bụ. And n'ebe ya bụ ihe mmụọ nọ, ha nwere nkwenye zuru oke na ihe bụ ihe aha ka a na-asọrọ ya, na-echukwa ya, na-edeme ya iwu ya. Ihe aha na-agara ha etu ha si wee kwuo na emechaa ihe ndị asọrọ ihe dị etu a, mere ihe dị etu a, mee ihe dị etu a, ọ ga-esi etu adịrị anyị na mma, ọ ga-esi etu adịrị ha na mma, ọ ga-esi etu adịrị ụmụ ha na mma, ọ ga-esi etu adịrị ndị ikom na ndị inyom ha na mma, dịrị ụmụntakịrị na mma, dịrị ndị ntorobịa na mma. Mana mgbe ọnwụ na ejemere ije mebie nya bụ nsọ, gị na-ele ihe ọzọ yiri ihe dị ka ntaramahụhụ n'ebe onye nyere ada na iwu aha nọ, esochi ozugbo ozugbo. Ịhụgo ya nsọ mmụọ. Enwekwa etu ọzọ isi wee cheta, ma ọ sị na mba n'ọkwa etu a kachasị ma ọkwa ihe anụ abụ nsọ mmụọ, ma ọ ihe abụ nsọ ana, ma ọ bụ ihe abụ nsọ mmụọ, ma ọ bụ ihe abụ nsọ chi onyewa, ma ọ bụ ihe abụ nsọ obodo, ma ọ bụ ihe abụ nsọ ala na nsọ ndị ọzọ dị iche iche anyị ka ọ gwere. Ihe gbaziere anyị, ọwara anyị mmụta ka anyị na-amụta. Na mmụta anyị na-amụta, ọkwanị ka anyị kwadoda asụsụ Igbo nke ha bugoro mma na o ji anwụ n'oge ha ete ha aka. Ya bụ ịmarịta ya kachasị mma, kama iji ejebe ememe anyị kọchaba anyị ma ọ sị na ihe anyị kwuru abụghị eziokwu, kọọrọ anyị nke gị ka anyị nwee ike na-amụta, ka ụmụ anyị nwee ike na-amụta, ka e nwee ihe edeme na ụmụ anyị ha ga-eziga esoro aka wee nwee ike na-amalite, karịa ma nkọcha ma ọ bụ ịkọcha ya n'ebe ụzọ na-ezighị ezi. Ọ ka bụkwa mbụ Maazị Ifeanyị Umenna ihe, onye nchịkọta nke mbụ na ihe mmemme a na-eme na YouTube akpọrọ Ilu Igbo na nkọwa ya, nakwa omenala Igbo. Agịna nabaka na ugbu a omenala Igbo ka anyị na-akọwa. N'izuụka gara aga anyị gbadoro ihe dịka nsọ, gbarie mkpụrụ na-atọ, kọwasịa nsọ dị iche iche enwere, gbarie mkpụrụ na-atọ. Ndị fọrọ afọ ka anyị na-ekwu okwu ugbu a. Gịnị bụ nsọ na ngalaba nke gị? Ọ dị ka anyị jedebegoro etu unu a na ihe gbasara nsọ, were ihe dịka ilu ole ma one, inu Igbo one ma one, were onwe anyị ọrụ ya na kọwakwazi ya. Ma tupu anyị abaa na ihe gbasara ilu Igbo na nkọwa ya, agaghị m ikene Maazị Amaefu na Udechukwu. Ọ bịa na igwe WhatsApp anyị gwa anyị etu obi si wee dị ya na ihe mmemme anyị kpọrọ ilu Igbo na nkọwa ya na omenala Igbo, wee na-asị ya na ejisi ike. Mana o nwere ihe ọ kpọtara aka, ihe o metụrụ aka ebe ahụ, ebe ọ pụrụ iche. Ọ sị dịka ha onwe ha mụrụ na abroad, ha etoghị n'ala Igbo nke ọma, na asị na onye a tụwara inu kọwara ya, asị na ego eji wee lu nne onye ahụ na n'iyi. Ọ bụ ihe o jere n'akara WhatsApp anyị wee kwuo, sị m na nkọwa ya ọfụma, na mgbadiere ha ọfụma, na asị na onye a tụwara inu kọwara ha na ego eji wee lu nne la n'iyi. Ọ bụ eziokwu? Onye a tọrọ ilu ma kọwara ya ego eji elu nne la n'iyi. Ihe nna chịkwa gị Maazị Udechukwu Ahamefune bụ nkụzi ka anyị bịara ịkụzi na YouTube anyị nọ. Nkụzi ka anyị bịara ịkụzi. O nwere ọtụtụ ilu dị iche iche na-agba ndị mmadụ gharị. O nwere ọtụtụ ihe dị iche iche okwuo ya wee kwuo, were ilu Igbo kwuo ya, ọgba ụfọdụ ndị mmadụ gara ebu ndị Igbo. Ya bụ nkụzi ka anyị bịara ịkụziri gị, sị nekwe ihe bụ ilu Igbo, nekwe nkọwa nke a. Mana ọ bụrụ na ị ebewawa ihe bụ ihe ilu ha pụtara, o nwere ike nwetakwa mpanaga dị iche iche. Ya mere Maazị Udechukwu, nkọwa ka anyị bịara ịkọwa, anyị esochabeghị ilu aha, ma ọ socha ilu aha dịka ebe a nọ na-arụ obodo, ma ọ dịka ebe a nọ eme nzukọ, ma ọ dịka ebe a nọ eke nwaanyị, ma ọ dịka ebe a nọ ekwu okwu dị iche iche. Maka o mechara gbatụkwa ụkwụ sị na ụfọdụ ebe ọ nọ gwere wee jụọ ajụjụ kedu ihe onye a kwuru pụtara, amụọ ya amụ wee na-ajụ ya, na-asị ya ọ bụrụ na ịchọ ka akọwara gị mana ego eji elu nne gị na n'iyi. Nke aha dị iche na nke anyị na-akụzi na YouTube.
ya bụ ilu Igbo na nkọwa ya nke YouTube wu nkụzi ka anyị na-akụziri unu ndị ama ha nọ dịka ndị abroad ndị etoghị n'ụlọ unu soro mụta mara ihe a na-akọ banyere ya bụ ilu Igbo. Ọ dị mma, ana m akpọtụkwa Maazị Benjamin Ezema Enugu ka isi abịa. Benjamin na-ekwu banyere ịga n'ihu inye ilu ya wee tụkwa ilu aga n'ihe tụrụ ilu gaba na-akọwakwa ya bụ ilu na ọ na-esonye nke ọma na ọ na-atọ ya ụtọ nri nne na o nwere ọtụtụ ilu dị iche iche ọ nụrụ na ihe mmemme anyị nụwa na-awụ mgbe ọ na o chetara ya obi awụrị asa aṅụrị ọ na-atọ ya amụ na o were gwere ya bụ ilu wee na-eme ahịrịokwu ebe ọ nọ na ndị ọbụla na-asụ Igbo ndị ha na-anabụ na-asụ Igbo nọ o were ebe okwu ya awọ dị agha ya were ilu niile etu ahụ wee banye asị ya hei ilu nke a dị egwu. Benjamin anyị ekene gị. Chinedu ọdụmma Chinedu anyị ekene gị. Ọdụmma sị na ihe anyị na-eme na-amasị ya nke ukwuu na anyị jisi ike. Maazị Chinedu anyị ekene gị. Ọdụmma ka ndị ṅụọ mmiri ọwụ na ṅụọ mmiri pụta anyị atụọ ụzọ inu na abụ ma ọ bụ ịtọ wee nwee ike mechie nke ụbọchị tata. Ana m ekene ọ ka bụkwa mụ bụ Maazị Ifeanyị Umenna ihe onye nchịkọta nke mbụ na ihe mmemme akpọrọ ilu Igbo nkọwa ya nakwa omenala Igbo sochi n'ụtụtụ unu a. Daalụnụ ka anyị bịakwanụ.